na plan ya again. You know who jukola this time around. Who it on your own? Jesus. Biko, something who jahụ. Buy a break. Uche, by the way, enwena plan nwere ebe na ese nwe ihe m na-emere gị. Ịma Indonesia m na-aga. Achọhụrụ m ịga ọzọ. Ị ga-eso m aga. Anwe ebe m na-aga. Clara ihe ọ pụtara bụ na ịtabeghị abacha. Mere iji hụ abacha gị itiwe ka nwatakịrị nne ya jụrụ ara. Abacha. Si Clara, hold yourself. Uche ihe adịghị Hold yourself. Jide onwe gị ihe awo ezi gara akọ. Ihe awo obodo ezi gara akọ jide onwe gị. Do you know that this is my village? Ịla mbise gị tawa. Ọwụ mbise ka m gara. Agara m ụmụ ọkanne. Agara m ọhaji. Gị na-eti. Ka nwatakịrị nne ya hara ga ahịa. Uche m wetakwara isi m kala nyetụnụ m. Kala hapụ m. With steez, you know. Eji steez ise gị ngwa nyetụ m. Gị na-eti wawawa ndị mmadụ ndị nne ewere anya otu ọwụ anya. Uche ndị nne were anya wụkwasa gị n'anya mgbe ị na-aga mụ. Ọ dị egwu. Nke a bụ ekpere m. Koodu Igbo mọrọ nze ma ọzọ. Kedu ka o si aga? Kedu ka eke si anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị? Eji m n'aka na Chineke na-emere onwe ya ha. Na ya bụ ihe ahụ ị na-eme, na ya bụ ahịa ahụ ị na-azụ, na ya bụ ụgbọala ahụ ị na-anya, na ya bụ ọrụ ahụ ị na-arụ. Ọkwa onweghị onye ị na-awọgbu nwune. Awọgbukwala mmadụ. Nke onye dere ya. Ihe ọbụla oge ya ruru ma mewa abụghị ụsa ọ na-abụ ọkpara oge ya o were aka ya darara onwe ya. Ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ Mezie Obodo. Bụ ihe omume ahụ na-enye anyị ohere ili ihe ahụ yasịrị anyị yasị n'obodo anyị mezie ya. Ihe omume ahụ anyị na-agbado okwu na ya na-enye ndụmọdụ. Ngwala elekere gị lezie ya anya nke ọma. Ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede. N'ihi ya Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya. Nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ. Odogwu nwoke ga-azụtara Clara nwoke ọcha igwe ọ ga-azọ. Ọsọ transport akarịala na nzụtara ya igwe. Kelee ọha na eze. Igbo ndị ọma. Ma ị na-eji biilu magbuo m, aga m ebi ndụ ogologo. Chebika isi na awa m na mgbede. Kelee ọha na eze. Igbo ndị ọma, Igbo dị samsam mgbede ọma nụ. Olee otu unu mere? Asị m ya gaziere unu ndeewo. Biilu niile ị na-ama m ịkpachapụ dị anya na-ama m biilu a ka ọwụọ ihe mmadụ na-akwanye gị ọkụ n'ahụ sị gị jee mawa biilu. Biilu ọwụkwa igwe. Igwe ya biilu. Ime ego ole eji azụta igwe ugbu a? Igwe chikinere something si gị. Ime ego ole eji azụta bicycle ugbu a? Uche biko ọkwa na nke a ga-eji awa m isi this period biko hapụwakwa. Ka m gwakwa gị nke bụ eziokwu kemgbe ị bịachara gba m na nzụtara gị igwe ahụ anaghị eru m ala. Ahụ enwuru m ọkụ. You know? Uche ike ga-agwụla m. Ahụ enwuru m ọkụ, honestly speaking. I am tired of you. Ike ga-agwụla m. Biko achọrọ m iji ohere a meekwa ka ị mara na ka ihe si adị ya bụrụ na ị gaghị ikpe enwere m ndidi. Ndidi ege. Ọ ga-aka yes, ị ga-enwere m ndidi. Ikekwe otu afọ ka nle ma achọtanwu ya bụ ego yes. Ndị ikewu yes otu afọ. Ihe rara ahụ things hard. Uche. Ọ gị nwa onye na-amaghị na onweghị onye ọ na-anaghị ara ahụ ugbu a. Ọbụladị ọchịchị etiti ọ ragbuola ha n'ahụ. Ị hụrụ dọọ jikọtara mụ na gị abụọ. Ama ejisi kechabie ya because I am sick and tired of you. Every day na so they give me headache. Small thing what say me buy for me, small bicycle, even children say they bala your up and down. Come say small thing. Uche imena me here in a twinkle of an eye. Ga gapụ n'uche. Okay. Enwe ihe ga-eme eligwe ọ ga-ada. Ewe m na-ajụ dị gị si iwere olu ọma jisom eligwe ọ ga-ada dị. Iwere olu ọma jisom eligwe ọ ga-ada. Kemgbe m Clara kpagharịa agwa. Kemgbe m ji olu Clara kpagharịa agwa. Kpagharịa agwa. Enwere ihe m mụrụ. Uche see you see this time around kem bịa nga gị na-eme m na
ahụkwanụ m onye ọtụtụrụ okwu ọhịa ọbụla na-asọ nkata ya epula ero ipuola ero ipuola ero ekwesịrị ka efe oge gị na-akọ ihe ị na-akọ ọ dị ego ị hụrụ na ihe siri ike onye ọbụla na-eti osigbuola m osigbuola m osigbuola m osigbuola m gị bịa were biilu makwasa m n'isi gị bịa were biilu makwasa m n'isi nchọnchọ ihe ị ga-emere m ordinary bicycle ibe gị na-azụ ihe isi ike emere na ụgbọala ị makwa na ọchịchị etiti agala ha ibi ego ọzọ Tinubu apụtala si na ọ chọrọ ibi ego ọzọ n'elu nke eji eji ihe dị ka ebe 11 n'ụtụtụ a ka akụkọ ahụ nọ wee selite na nke eji eji ya degara ndị ụlọ nzukọ seneti leta na ha hapụkene ya ka ọ gbaziri ego dị ijeri $6 $6 billion mụ nwee chee na ikekwe ha ga-ajụ ka ndị ụlọ nzukọ seneti tụlechaa ya bụ okwu jukene ya hafọ a ị na-agbaziri ego n'ụdị ole ọ bụ ị naghị ahụ ihe ndị Naijiria na-agabiga ke gị na mgbaziri ego a ị ma na oruhu 4 hours ndị seneti anabata si Tinubu ji gbaziriwa $6 billion ọwụkwa naira uche ekekwala nke ụkwa o nke a bụ iji wee gwa gị na ihe isi ike a na-ekwu okwu ya ino ọ gazuru ọha ọnụ n'ihi ya ị na-ama mbiilu gbada anya ị na-ama mbiilu gbada anya ị na-anakwala m ego gbada anya ịjụga mbiilu ịmaga nkwutu ntakịrị gị kụgbuo m ngwa kụgbuo m ọ dị ego o wee bụrụ ya kọbe anyị agwụchala bụ na anyị agwụchala ịlakpa azụ ọbụla adịghị na ya na mgbede a n'ihe omume anyị bụ Mezie Obodo anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ụzọ dị mfe mmadụ ga-eji aṅa ndụ n'oge ihe isi ike a maka na ọ bụrụla okwu akpụ n'ọnụ ọ bụrụla ihe agba n'aka na-anaghị eji enye ele na ihe isi ike akarịala n'obodo anyị abụọ Naijiria ebelebe egbuola n'elu ebelebe ndị mmadụ ahụ na ha nke tọrọbịa ti ejila ha eze mee gịnị kpee ekwere ha dị ship hịara ndị a iri nri ọnụ okoro iri nri ọnụ nsogbu ụwa obodo anyị hụtara onwe anyị n'ime ya obodo Naijiria n'ihi ya n'ihe omume anyị bụ Mezie Obodo anyị ga-atụle ya bụ ụzọ dị mfe mmadụ ga-eji aṅa ndụ n'oge ihe isi ike a anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị gezie ntị kedu ụzọ ị chere mmadụ kedu ihe ị chere mmadụ ga-eme n'oge a iji ṅaa ndụ maka na ya bụ ihe esiela ike o gịnị ka ị chere mmadụ ga-eme n'oge ihe isi ike a iji ṅaa ndụ kedu ndụmọdụ ị ga-enye mmadụ ibe gị na mgbede a anyị ga-anụrụke n'ọnụ mmiri asụ mmadụ atọ naanị jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị emezie ka ị mara ihe mmadụ ga-eme iji ṅaa ndụ n'oge ihe isi ike a bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-2022 0911-2022 maọbụkwanụ 0707 454-1014 0707-454-1014 anyị nọkwa live na Facebook anyị nwere ike ịgakwa ebe ahụ gaa kirie anyị live irukwa na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị ide naanị Eko FM klik ịkpa m zibatara anyị ozi mgbede ọma ndewo si n'akụkụ redio gị pụọ ịnụ mgba gaa n'ihu kedu ndụmọdụ ị nwere inye mmadụ ibe gị na mgbede a gbasara ihe isi ike a dị n'obodo isi n'akụkụ redio gị pụọ gị kpọghachie ọ n'ebe ahụ na mgbede a ya gazi ihe a ga-abụ brodo oyo Yes, ka m dị mama. Mgbede ọma o. Don't worry, igwe ha ga-adụrịrị ya ma ọ zụghị ya ga-eme anya mara o. Ị ga-abịa manyenụ m amanye, bịa manyenụ m, bịanụ ka ị ma agbụ. Bịanụ ka ị ma agbụ. Ụka egbola ọnụ n'ime ihe isi ike a. Anyị amanịnala ọnya ama. Ọ dị ndidi because ha si anụmanụ ọnya ebe o je ahịala enwe n'ebe ọzọ anyị gaje enwekwe n'ebe ọzọ a na-agachi ịkpọ ka anyị oles Chineke mere anyị amara echi bọtụ ya wụrụ na ịtọ atọ anyị atọ ọnya o ka nwee ndidi lekwasị Chineke anya
ma ha ga-ede mma come 2027 brodo oyo nwafọ obowu. Ndewo ya gaziri gị brodo oyo mgbede ọma. Hello? Mgbede ọma. Uchenna Clever. Ya gaziri gị nọ. Hello? Gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu. Hello? Ya ewutere gị nọ ọ n'ebe ahụ. Ọ dị egwu ike gwọrọ biko ịkpọbata gị isi n'akụkụ redio gị pụọ. Ọ dị oke mkpa ka anyị wee nwee ike n'ihe ị na-ekwu nke ọma. Mgbede ọma. Mgbede ọma Uchenna Clever ọnụ. Ikuku eburula bata 18 ọ n'ebe ahụ. Mgbede ọma. Hello? Alo. Emmanuel Ncheta ekwu na-akpọ. Gaa n'ihu Emmanuel, kedu ndụmọdụ ị nwere inye mmadụ ibe gị na mgbede a? Ihe dị mma ka mmadụ mere onwe ya nke ọma. Ihe isi ike gara na Naịjirịa. Ka mmadụ mee gịnị? Ka mmadụ meziere onwe ihe ọma, ihe isi ike gara na Naịjirịa hapụgodo ndị gọọmenti. Hapụgodo gọọmenti just rụbara onwe gị ọrụ meziwe otu ga-esi gị na famili gị sustain ya. Ndewo. Ya gaziri gị nọ ịma nwaanyị ọma ya bụ akụkọ wee na-akọ na onye isi ala Bola Tinubu na mbụ ọ chọrọ ịgbaziri $5 billion na ọ ga-eji $5 billion ahụ lee ebe ego atụmatụ mkpata na mmefu bọjetị riri mpe mezitụ ya adịkwuo ya ego rụzigharịa ọdọ mmiri ebe ụgbọ mmiri na-agba pọt nakwa ihe ndị ọzọ bịara rụtụ aka na ọ ga-ejikwa ya lekwa ụgwọ ndị nka eji eji tinyetụ ego na ya. Anyị echee na ọ gwụla ya si another one ọ ga-agbaziri ha $1 billion na ọ ga-agbaziri ha $1 billion ịchịkọtacha ya bụrụ $6 billion. Ihe anyị na-agwa gị ihe a wụ trillions of naira n'elu nke eji eji n'elu nke eji eji. Nke a na-abịa dịka onye isi ala Bola Tinubu wepụchara ego mkponye aka fuel subsidy mee ya tripụlụọ ọwụhụ dị dọbụlụ ya tripụlụọ. Na ego mkponye aka fuel subsidy ahụ ewezugara ka ihe jizi ego ya eme. Ama m na aghọta ihe isi ike na-ekpe ndị mmadụ eze. Ọ dị ego ike agwụla ewo nke akụchapụla ọ n'ebe ahụ na mgbede a. Uche nwa mama. Ya gaziri gị nọ. Ndewo. My God, anụ nwaanyị ha agwọkwala ọrịa Monday. Na mbụ awụ Mike oke nwa Mbaise ana m akpọ from Egbu. Ha agwọla ọrịa Monday. And ịhụnanụ ugbu onye isi ala zọfụrụ ụkwụ iji gbajite ego. And ịhụnanụ aza amụ nwa gụọ ya bel obebele. Ọ bụghị iji gbaji ego wụ problem. So anyị ọwụ like onye kwuru ekwu kwuru ọhụ ewe ọnya anyị amana. So ndụmọdụ anyị na-enye n'onwe anyị wụ anyị ga n'iwere ndidi manya anụnụ. Onye ọbụla all hands on deck. Na mmemme akwado anyị onye ọbụla gbachi ụkwụ n'ala ike 2027 is a date. Abego ọnọdụ ya dịkwa ọjọọ. Ọnọdụ ọjọọ ka anyị nọ n'elu ihe anyị. Ụnụ anaghị aghọta ego eji azụta dị baro na 150 something thousand naira even to suffer for Nigeria to suffer for Nigeria no even ọ dịghịzi easy. Baro a na-azụba ego ole? Ama m na aghọta. Uche ego niile ebighị a na-emekwa plan otu esi akwụ ya. Ọ wụ na ibi ebi ka anyị ma o nweghị ihe dị ka a ga-esikwa akwụ ya ibi ebi ka anyị ma. Ọ na-atụkwa m n'anya na ndị a na-abịakwa ebinye ego ha ka na-ebinye ego a na-ebinye. Amakwa m ihe bụ plan ndị ahụ. Ọ dị ego Chineke ya nyere anyị aka nke agụchala narịrị anyị na-arịọ ihe nke onye ya dere ya ọ gịnị na-eme ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ anyị ga-eje nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi dị ka anyị si wee gwa gị anyị ga-eme ka ị mara ụzọ dị mfe mmadụ ga-eji aṅa ndụ n'oge ihe isi ike a anyị ga-eji nwayọọ nnọọ mee ka ị mara ya bụ ụzọ dị mfe mmadụ ga-eji aṅa ndụ n'oge ihe isi ike anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị na mgbede a sị kedu ihe ị chere mmadụ ga-eme n'oge a iji ṅaa ndụ? Gịnị ka ị chere mmadụ ga-eme n'oge a iji mee gịnị ṅaa ndụ?
ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa zibatara anyị ozi ọ dị oke mkpa zibatara anyị ozi gwa anyị ihe ị chere mmadụ ga-eme n'oge a iji nga ndụ maka na anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. ndidi bụ ije ụwa ebelebe egbuola n'elu ebelebe mana nwanne jisi obi ike o ịma asị ọnwa eburu ibu na-anwụ anaghị amapụ obi ọ bụghị naanị gị ka ọ na-ara ahụ were be gị mara be onye ọzọ mere nji akụ ụwa m na chi m lara hụchara ọnọdụ ọjọọ obodo anyị bụ Naijiria nọ n'ime ya gị ka obi mawa mbilu si na-ekiri okwu gị ka obi si zụtara gị igwe mgbe mmanụ ụgbọala a na-ere ya 1,000 naira 950 naira gịnị mere ị na-agba mgbe ahụ si zụtara gị igwe ya rụzi ugbu ọ nọ 1,350 ka ị ga-asị zụtara gị igwe you go wetịta ya o ị ga-echekata o nwere ike irute ihe ezi na cherekwanụ ị gaghị akụ nwata ihe si ya ebela akwa gị na-asị m cherekwanụ ị ga-amacha bilu otu a nna agaghị ekwu okwu ịgwa m si gị gote na ọwụ ịma mmanụ ụgbọala dị ọnụ adịsị m bịa ejiri ya aka m mmanụ ụgbọala dị ọnụ ịmakwa na ihe isi ike dị ịmakwa na ịkpata ego a na ọ rara ahụ alisi izoro m iche iru n'ụtụtụ ma ahịrị ya bịa ọrụ ndawakwa ma akpọ foto gị akpọpụla m lara akpọpụla m n'isi junction achọghị m imerụ ahụ akpọpụla m kedu mgbe ị mụrụ igwe ije akpọpụ m ọkwa igwe nọ na-adọghị n'ụmụ ọkanne ị nọ na-adọghị n'ụmụ ọkanne igwe m na-asịkwa gị sita ụkpọkwa ka ụkpọrọkpọ vute na ụmụ ọkanne zụtara m chara chara ma ị na-amaghị manual agba kedu ka ị si ama ọtọmatik agba gị na-akọ ihe ị na-akọ ya rụ na aga m ị ga-achọ ka m gaa na vileji m butere gị igwe chenga gị jigodi ya mụọ onye ji manualụ m ihe na-eme nke ọma na ọtọmatik ama m si ị chọrọ ịgbaji m okwu ma
gị na-akọ ihe ị na-akọ ịhụchara ihe isi ike atakawara eze ya bụrụ ugbu a ka ị ga-ayanye aka si ngotere gị igwe ekụghị ekwe aka ya ka ndị sọpọtas gị abịa ha chere chịkwasara m I should buy mgbalị azụtara gị igwe ahụ mgbe Naijiria dị mma ọ dịara federal gọọmenti mma ha na-ebi ego gị na-akọ ihe ị na-akọ ọ dịara ha mma ha na-agbazi 6 bilion naira ọ dịara ha mfe igirigi ọ dịara federal gọọmenti mma ha na-eyuzu sola na-edisi ifu gị si gị yuzuwa nepa ọ dị ego igirigi ọ dịara ndị na-achị gị mma ha ewere ụmụ ha kpọpụ si gị nọrọwa ebe a igirigi yo n'ọdụ Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela maka ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo na mgbede a ka anyị mezie ka ị mara ụzọ dị mfe mmadụ ga-eji aṅa ndụ n'oge ihe isi ike anyị nọ n'ime ya biko ya bụrụ na redio a ọ dị gị ebe dị anya na mgbede a bukọta ya nso gbalie ya elu ghara anyị nke fọrọ ka anyị nwee ike bunye gị uche ka anyị nwee ike nyekene ego okwu ndụmọdụ ịhụnanụ ihe isi ike akarịala obodo na-adazi kparapụ ọ na-adazi osigbuola m were ebe gị mara be m ọ fụgbuola m ụmụ mmadụ ahụ siela ha anya nwoke ji famili etoola m gị ike ọ dịghị izi single person na moto sha adịghị ya n'ahụ ụcha ya fozie ndị kpo ndị ebere mmekọ 20,000 naira anaghị ezuzu otu ụbọchị kedu ihe ọgwụ ị ga-esikwanụ ka ihe ị ga-eji ya esi ọ dị egwu okwu ndụmọdụ nke mbụ anyị na-enye gị na mgbede a wee bụrụ kowa akpa gị nga aka gị ga-eru amami na aghọta asị dị anụ mụwa nwa nnụnụ m wee fewe ebe ya ebe dinta amụta agbabi ịhụna n'ọnọdụ anyị hụtara onwe anyị n'ime ya ikwesịghị ịbịa na-eche ka mmadụ sị gị kowa aka gị kowa akpa gị ebe aka gị ga-eme gịnị ga-eru biko kwa o amakwa m onye chọrọ ime impres abụkwachakwa moto ihe na-esi dị masị uche ya sawara m igwe owu na moto arịkwa m mma mana aghọtara m na ojide ego otu ụgbọ ọnụ nga na ikuli elu kutuo ya ala ojide ego ya bụrụ na ị mere obi mmadụ na ị na-akọnsida ma nwe karị si nzụtara gị Boris ọ ihe karị ikwu na nzụtara gị Boris mana iwe onye mpompo iwe onye mpako ọ ihe mere iji si nzụtara gị igwe ime ego ole a na-eri igwe ugbu a baro nkịtị even to suffer for Nigeria you need reconnection to buy baro now you know how much you will spend gị na-akọ ihe ị na-akọ ịma na nke ị ga-emewuni no go do pass yourself kowa akpa gị ebe aka gị ga-eru you get to why manage yourself for now ama m na oge nke a ga-emechakwa gafere mana otu o si dịrị ugbu a biko jiri aka gị jibo onwe gị abeg n'ọnọdụ a dị njọ otu a gị mara di gị ụlọ akpọrọ nwa ụnụ ụlọ akwụkwọ a na-akpọ 500,000 wom n'ọnọdụ a ịma ụnụ ma akpa ụnụ maka o si ebu na ijide dị ego nsogbu adịghị go ahead and pay ịma ego ole a na-akwụ gị n'ọnwa mana ịma ka o si n'ọnọdụ di gị ịma ego ole a na-akwụ di gị n'ọnwa ịma ego ole na-abata gị sa achọrọ m inye the best education ebe a na-akpọ 500 ịhụ na ka ihe si wee takawa eze gị gale ụlọ ị gara aga kpara di gị ka a gakwa ụgwọ ya ị gaghị achọ ka ị ga-ama na-ejinwo n'ọnọdụ dị otu nwoke mmadụ nwụọ n'ihi ọbara mgbali elu ga-ebisara ị hụrụ that man igbuo ya n'ihi ọbara mgbali elu ga-ebisara ọ naghị ezuzi ike every morning ya na-agbagharị maka na itinye ya n'uche ajụrụ ajụ nwoke na-asị gị chetu n'oberele ma ihe ga-anya yes no ọgwụkwa na-ewu ụlọ ndị ọzọ dịtụ ihe a ga-aghọtala mana ọgwụla ka ahụ ya ọ ga-elu ezigbo ego mefuo ị nweghị ike ịkọwa akpa gị ebe aka gị ga-eru mbala enu Chioma enyi nwaanyị makwa ebe ị na famili ya bi makwa gị na Chioma otu ị nweghị ike ịkọwa akpa gị ebe aka gị ga-eru n'ọnọdụ ihe isi ike a ka ị nọkwa na-amanye ya zụtara gị isi ya zụtakwara gị nka ya zụtakwara gị ntọrịka ya zụtakwara gị nka ya ma ịkwaranụ gị nka marakwa na o jighị ya onye ojisi ike nye gị ego ji ya sie ofe ji ya sie nri gị gbawa apiriko dị ya n'elu n'oge ihe isi ike na-ayanye aka
ebe aka gị na-adịghị. Uche ọkwa na aprika ahụ ị ga-agba ị ga-ejikwa emeta ihe dị mma na famili. Ya dị mma. Nsogbu adịghị. Mana ihe a na-eme ka ele ka ọ ga-esi eme gịnị adị mma. Ịghọtala? Ndị gị nyere ya aka ka unu nyagagodo n'oge a. Maka Uche ọ chala red. Gịnị ka a na-akọdo ihe anọ eji igbe agba ya onye ọcha ịma ọ gwụchala onye iberibe ka a na-asị otorogba ya si otorogba kene ya ka ọ hụ n'anya. Anaghịkwa na-agba ọchị ntị na aya esule. Aya esule bụ na osule. Iri dị 3 square meal na ndị mmadụ. Ọ by connection. Look at you. Ọ by connection. Ị na-eri 3 square meal na-ede. Ịma Chineke mere gị. You're supposed to be thanking God for that. 3 square meal awokwe ịṅụ garị o. 3 normal square meal. Ini dị ihe gbashiri ike. You know? Ịma ihe Chineke mere gị. Eziokwu. You don't know? Amahụ. Kowa akpa gị ebe aka gị ga-eme gịnị ga-eru. Kowa akpa gị ebe aka gị ga-eme gịnị ga-eru. Were ebe gị mara be onye ọzọ. O nweghị onye ọ dịara mma. Abịakwara bụ ije mmadụ enwe hope o. Onye anyị ji enwe hope chọkakwa ebe onye nwa ga-asịnye isi. Abịa m ịghọta maka enwe ndị gasị don't worry my brother and don't worry my sister. Ị na-aga enye ya nsogbu ọwụ na the same country aka ọ nọ. A na-akọnye na gị mekasịwa anya. Mekasịwa anya. Iwere ikutukwu ego ha ka gị iruo n'ụlọ oriri na nkwari gị gbarie ya. Akpa gị aka n'ọnụ gị sọ ọwụ mmadụ ga-eme ya. Ọwụ mmadụ ga-eme ya. Continue. Ọkọ gị na-akpa. Ka ị ga-amara na ị hụrụ tupu chi efo ọ na-anọ ọdụ. Ama m na-aghọta onwe na ka afọ si tawa gị n'abalị ị ga-amara na night dị long. Eme ị na-arahụ ụra na ahụ ọma ị gaghị ama mgbe ị ga-eji chi ga-eji efo. Eziokwu. Mana afọ tawa gị n'abalị onwe ebe ị ga-aga ịzụta ọgwụ mgbe ahụ ka ị ga-amara na night mere gịnị Ilong. Afọ ọtịta ahụ nwere ike iwu ụkọ ego. Ego kọ gị. Uche ndịkwa n'otu isi ehi ụra. Ego kọ gị. Ka ị ga-agba ihu n'elu na-aga osilin. Agụ ụlọ ịgụcha gị ịgụgharị. Ịma nke ka dị njọ ya ọkọ gị onwe ya ebe ọzọ ịma ị ga-enweta ha ọzọ onwe ya anything like emebi echi aga m enweta ha. Mgbe ahụ ka ị ga-amara na depression dị real. Hello. Ị ga-amara na depression mere gịnị dị real. Kowakwa akpa gị ebe aka gị ga-eru. Biko. Ekpekwala ka ọkọ gị n'aka. Maka enweghị onye ga-enye gị o. Atọọlụ. Ekpekwala ka o mee gịnị ka ọkọ gị n'aka. Jee nwayọọ na-ama na-eji your life. Na-ama na-eji your life ka ike kwere gị. Tutu ruo mgbe Chineke sị ọta gị hapụzi ụwa a mee gịnị gawa. Lekwe tebụl a. Mam lekwe you don dey shake am. Lekwe gbarakwa ọgwụ gị ṅụọ. Ikemba. Gbarakwa ọgwụ gị ṅụọ. Onye Ikemba. O wee bụrụ ya. Gaa n'igwe mekwe ka ọha na eze na-ege ntị mara ụzọ dịkwa mfe mmadụ ga-eji aṅa ndụ n'oge ihe isi ike a. Ọzọ dịka ibe ya o biko ndị ji famili. Biko nọ na-amụna ma ọ na okono ga-azụwo. Ahụ esiela ike nye ọtụtụ ndị. Ọwụ gị na-amụ gị si Chineke na-azụ nwa. Chineke na-azụ nwa true o. Mana you go work at your faith. Mmiri atasala n'ala alakpuola ha. Mmiri atasala n'ala alakpuola ha. Uche o. Noise na-akwa every night. You know? Ị ga-ekwe ndị agbata obi gị zuore gị ike. Mụọkwa ka ị ga-eme gịnị ị ga-azụli ndị Chineke na-azụ nwa. Ịmaghị nke ga-abụ dọkịnta. Ịmaghị nke ga-abụ lọya. Asị ị ga-amụ na mmụọ nke ị ga-azụnwuli. O were chi gị kpọpụ ya bọyị echi eme ya nke ame ya ka gị si ya bịa nụwa n'akụkọ sịrị nwa ya emekwara nke a biko mmụọ nke ị ga-azụnwuli. Leenụ nwoke ahụ ji nwaanyị ya mụrụ ejima ise otu mgbe na steeti Kano bụ nke anyị kọrọ ọha na eze na nwaanyị a mechara hapụ na otu nwa n'ime ụmụ ejima ise anwụọna. Nwaanyị ya anwụkwuo ya afọ ụmụ ejima 4. Ha nọkwa n'ọnọdụ ahụ. Ma mgbe a nọ na-agba nwoke ajụjụ ọnụ ya sị ihe o ji ugbu a ụmụaka 14 14 children. Ka nwaanyị amụchara masụla otu a. Ya bụ ihe ị na-akọwa bụ na nwaanyị gị amụọ na 10 children already. Injin ọka. Gị tụwa ha akwa ya ime ọzọ 14 children. Injin anya ọkụ. Si nsogbu ya dị ebe ọ bụ na ị ga-azụli. Ma gụrụ na stori ahụ gụrụ ya na-arịtu. Ya bụrụ na nwoke a na-agba keke. Chineke nna. Keke ka ị ga-eji azụ 14 children. Uche adịmọ m ihe mere ndị a ka ọ na-akacha njọ. Keke ka ị ga-eji azụ 14 children. Keke. Mgbe na so your body dey vibrate. Ya bụrụ na gọọmenti steeti Kano agbataghị ọsọ enyemaka nwoke ọ ga-emenwe ihe a. Ọ ga-emenwe ihe a.
mgbe ọbụla ahụ na-atọ gị Uche, don't be surprised that info upon another one. Gịnị ka ozugbo ọ na-eru ụlọ ọtụwa ha anaghị ọzọ otu a ka ahụ na-atọ nke nwaanyị nke nwoke ahụ na-atọ nke nwaanyị na-atọ nke ahụ na-atọ gị mmiri atọsara n'ala chi ejibeghị unu emechiela ụzọ alakpuola gbamma ụnụ nke topụtara sị onye kwa aka sị ya na ya anọghị ya onye ọkụkọ ya si ma mama sị eme ka te ise chi n'ode na ọ nọghị ya mụkwa ka ị ga-eme gịnị ka ị ga-azụli ama mme na aghọta ego ole ka a na-ere otu iko osikapa how much and ụmụaka nke ugbu a na-eri ha na-eri wetin no good ego ole ka a na-ere otu iko osikapa ka ihe si aga ugbu a n'obodo anyị bụ Naijiria otu iko osikapa ga-emecha bụrụ 1000 n'enu ya osikapa ejiri mere ihe a na Disemba ugbu a dekwuye gbadokwa anya mụkwa ka ị ga-eme gịnị ka ị ga-azụli ka ị hapụ ịkpọpụta ụmụaka ụwa tinye ha n'ahụhụ gasị gị ka ọ rụpụtara ebe a na Ghana gị iti ya ngwa ya gama ka ị hapụ ịkpọpụta ha ụwa ino ha bụrụzie ihe iyi egwu nye gị o nwere ndị nke mụchara mma chọrọ ụmụ ha ọnwụ maka na ụmụ akarịala ụmụ anyị gbugo ha ịpụtara wee mụ nwa ka nkụ ọ dị ego mụkwa ka ị ga-azụli igetu nwanyị ka o wee dịara gị mfe ịmata obere garị ya ezuo ọ bụ ịmata otu penti garị otu ụbọchị azụọ ya daa igirigi ọ bụ ịmụju ebe niile ụmụ gị na-arahụ n'ebe ọzọ ijide ego chọ ịmụ ụmụ mana ị na-eji ya ego mụkwa ka ị ga-eme gịnị ka ị ga-azụli mana ya bụrụ na iji ego ịchọrọ ịmụ 700 go ahead Solomon akwa ya go ahead ọkwụchakwa Solomon ya nwa go ahead mana ị na-eji ya ego biko minye mma gị n'ọbọ biko minye mma gị na gịnị n'ọbọ agwa ahụ tọwa gị biko jie ya kọntrolu onwe gị ma sempọs onwe gị i get why ka ọ hapụ ịdị ebe ọ na-atọ gị rịrịrịrị tọpụta gị ihe na-agaghị apụta nwunye ya ọ dị ego ọzọ dị ka ibe ya wee bụrụ gbasie mbọ gị n'ike jee nọ nkịtị ihe abụghị oge a ga-agwa gị sị chiforo ala mapụ chiforo ala chọọ ihe ị ga-eme chiforo ala hapụ kene agụgọ Messi na Ronaldo onye ka bọọlụ agba biko Chelsea na Man United kedu ndị ka mma hapụ kene mkpọkọrọ agụgọ a jee chọọ ihe ị ga-eme jee gbawa mbọ Uche enwere ndị laziness nke ha rụchara n'ọkpụkpụ ibi na osi ekwughị ihe ugbu a na-enwe etu oyibi na-echita akọwa ihe ibe ya mapụ gaga chọọ ihe ha ga-eme ya nọrọ fụkwụwa aka na-achọ onye ọ ga-arịọ ịrịọ ya taa ga-arịọ ya echi rịọ ya nwanne echi ịbịazi ọzọ ya odowe ya ebupụ ihu maka na amara na gị weze arịrịọ gị na-emebugharị onwe gị up and down ka Naijiria si wee chewa igwe ugbu a ị na-eche mgbe mmadụ ga-abịa sị gị jee gbawa mbọ jee chọọ ihe ị ga-amụ jee chọọ ihe ị ga-ere jee chọọ ọrụ ị ga-arụ iji nyere onwe gị aka hụkwanụ ihe ị ga-eri ichega ka mmadụ gwa gị ihe ị ga-eme every time it depend on others. Naijiria aghọọla Naijiria ike keta orie o weta ọchịgba ọkụ ugbu a ọ bụ ebe ọ gbaje ike keta orie ma ị na-eketa ya n'ike ị gaghị eme gịnị ị gaghị eri gbasikwa mbọ ike gbasikwa mbọ gịnị ike say no to laziness ka ji n'ome o even ụwa ka ugbu a ga-awụzi akwụkwọ ofu ihe ka eme ka iji hụ na gịnị ararapịọm ma nwaanyị na-adịghị mma ịlụ alụ ya dị mma ime enyi legharịa anya o nwere ihe ị ga-emenwu ama m ị na-aghọta ụwa anaghị akpacha mmadụ kpaa ya totali o nwere ebe ụwa ga-akpịfe ịga gị ma ị na-adị mma n'ịzụ ahịa ị ga-adị mma aka ọrụ ama m ị na-aghọta legharịa anya akwụkwọ nsọ wee jụọ Moses gịnị ka iji n'aka ya sọ ọwụ mkpara o letara mkpara ahụ anya o letụrụ ya anya ọ ma na mkpara ahụ dị ezigbo powerful o letụrụ ya anya gị ma na onwe gị kedu ihe dị gburugburu gị gịnị ka iji n'aka ị chọrọ ịgba nna Chineke kechara gị gbaa gị aka n'ụwa ka ọ bụ gị nwa onye na-anaghị achọpụta ihe ị pụrụ ime gịnị imenwu winye anya n'ala a ga-enwerịrị ihe ị ga-emenwu Uche enweghị onye kwụrụ
oge me ya adịkwa njọ ịghọtala kile ndị nke anyị nwere lekọta ya anya nke ọma Ige to why ihe ọbụla ị nwere gị jisie ya ike lekọta ya anya nke ọma. ụfọdụ ndị ha gara isi osikapa hele agadi meshi awụrụ ya wam isi pọtị eriekwa n'otu ugboro awụfuo ya maka na ịhụrụ nri maka ịhụrụ akpa ya. ugboro ole ka fon ahụ iji dapụnahụrụ tata ugboro ole ka fon ahụ dapụnahụrụ gị n'aka daa n'ala ọ naghị emere ugboro 5 na so ya carelessness reach n'ihi a ekwentị ịdaga ugbu a na so ya carelessness reach ijide ya aka ya gbapụ gbam fon nka uche nwa ndị kegedi ga-adowe ya otu gị si ya dojima ihe agakwa amara gị esi don't worry nothing dey happen you know before you know ya happen ị na-eme ndụ gị ino consign me ino consign me o ino consign me ino consign me o ino consign me ndụ ba akpomi ọ gbasahụ m ino consign me imego ole ekwentị na-ada ugbu a tụfuo ya tụfuo ya ị chọrọ ijide ya n'aka aka ahụ ama mma ofere efo aka gị ahụ ama mma ma ọ na-eliki eliki ji ya jisikwa n'ike mba ijide ya n'aka gbara ma ọ gbapụla ọ gbaala n'ala ndị ụfọ ha tụsị ya nga ha tụsị ebe a ha tụsị ebe a mgbe na mere amasịkwa nga atụsara ya ụgbọala gị ọwa ebe ọbụla ị hụrụ gị sonye ya isi gị na-agbanye n'ihe ahụ na-agbanye n'ihe ahụ nwaanyị bụ ibi n'ụlọ lee na-efere outside ihe niile azịza outside akwa ụmụaka ebe niile otu a mmiri bidoro na saa akwa ya gbakọla sabụ ya mba mmiri ga-ama ya magharịa ya mgbe ị na-abịa ọzọ ofe ebutuchela ya n'ala otu a ka ị na-eme ya n'ihe ahụ hazitụkwa n'onwe gị ahazito otu ego ekwesịrị iji mere ihe ọzọ eji ya mewe ihe your carelessness butere gị your dirtiness mere gịnị butere gị a na-ekwu ya shebe aba ya shebe apụ zuzuwe mgbe ọ kọrọ gị n'aka ị ga-ama na ụwa na-afọ ọfọ ị ga-understand ọkọ gị n'aka ị ga-ama na ụwa na-eme gịnị na-afọ ọfọ ịma asị nwata akwa n'azụ amaghị na ije dị anya ikekwe nwere onye na-ebu gị maka na ọ bụrụ na ị na-ata ahụhụ na-akpata ego ahụ na-akpata ihe ndị a ị ga-ejikwa ya na-azụ toothpaste na-azụ ncha na-azụ ude azụ ihe ndị a na-eri na ikekwe na-agba gas maka na isi wee ihe ị ọwa isi nye ya gị ghaa ya a ga-akpọkọta gị na ihe shire n'ọkụ agbọọla bịa fọtuo ya bịa gbanyụọ ọkụ gị akụ ntịrị m n'ihe isi ka maka na ọwụ gị weta gị eji agba gas eji agba ya ihe niile gị na-eme ya vram anyhow you better be careful o agwara gị you better be careful gị ma nwokelara you better be careful ọ dị oke mkpa o wee bụrụ ya nke ọbụla iji jisie ya ike anaghị eji akpata atụfu abụọ ọgaranya ọ bụ ntụtụkọ ka eji atụtụju ite na-aghọta ntanta mmiri na-eme osimiri na-aghọta ọzọ dịka ibe ya wee bụrụ zere ihe ọbụla ga-etinye gị na nsogbu n'oge ugbu a ị hụrụ n'oge ọchịchị Tinubu a na-agbaziri ego wetin no good ihe ọbụla ga-etinye gị na nsogbu zere ya biko dị oke mkpa you get why lekwa otu a ihe isi ike dị ka ọnwa shigakara eze achọ onye ọ na-atagide ihe ọbụla ga-ewetara gị polisi case zere ya zela ya uche o enwere ndị nke ọha nọ na-alụ ọgụ na-alụ ya na-asị ya ozole ịhụta gị maka ogige na-adọ ya anyị adọgakwa gị nwa ndụ ị nwere ike ịlụ ya otu aka ị ga-elu ya nga ọjọọ ugbo chọọchị agbasa ya ada nga ada vamvamva gị sọwa ekwensị nọkwara ikpe adagharị onwe onye nwere taịm ejoge gịnị na-ese ị makwa na onye ahụ nwa gị ga-eli ya gịnị ka a na-akọ gị bịa mara na onye ara nwere mmadụ gị bịa hụ ndị ka eze gị bịa ị ga-eji eze ekpe ekpere kpọtụ mgbe azọra gị ebe a kụgburu mmadụ a na-ajụ gịnị na-ese anaghị azọla gị ozolo mgbe ụlọ obi na-afụ gị kpụ kiliwi ihe ọbụla ga-eduba gị n'ọnwụnwa na nsogbu zere ya biko try as much as possible mee gịnị zere ya gbara ọnwụnwa ọsọ ihe ọbụla ga-eme ka ndị uwe ojii manye gị aka na bọsa zere ya ego ga-afọ gị n'akpa ndị a na-anakwa aka ọmụ onye bọsa Imo ihe ọbụla ga-eme ka ilee ụgbọala ukwu mmadụ benzi mmadụ je scratch ya
zere ya abego ka ị hapụkwa ikote okwu ị na-agaghị ebunwu ọkụ moto ahụ rịkwa ọnụ ama mme na-aghọta ebe anyị na-aga ọhụ moto m biko chara ya you get to why a na ha agwala gị gị na-efe ntị kpakakpaka ka ewi gị na-efe ntị kpakakpaka ka ewi scratch ụgbọala ukwu mmadụ ị ga-akwụkọta ụgwọ anya ajụ abịa gị gbadokwa anya onye Chineke na-azọ na-eji aka ya eme gịnị azụ onwe ya ịpụwa n'ụtụtụ lee TV gị gbanyụọ lee ọkụ gị gbanyụọ hazie onwe gị lezie anya nke ọma ka anyị na-ele ụwa anya n'ihu maka na ọ bụrụla ihe doro anya na ndị ndu anyị awụọla anyị ha n'ala o nweghị ihe eji anyị kpọrọ mere anyị ji nwee skuul mana anyị enweghị ụlọ ọrụ ị hụtụla obodo ebe a na-eduga mmadụ akwụkwọ mana o nweghị kọmpanị ebe ụmụaka ga-arụ ma ha pụta no provision for ndị future of tomorrow ị hụtụla obodo ebe a na-ewepụ ego mkponye aka fuel subsidy mana aka na-agbazirikwa ego n'elu ego ị hụtụla obodo na-agbaziri ego ji ya na-akwụ ụgwọ eji eji kpọọ iberiberizm kpọkwa iberiberizm ọ bụ ugboro 4 ka a na-akpọ ya iberiberizm gị na-akọ obodo na-agbaziri ego ji ya na-akwụ ụgwọ nke emere gịnị eji eji na ịgwa gị nke bụ eziokwu echere na onye isi ala Bola Tinubu na ego mkponye aka fuel subsidy o wepụrụ na nke mbụ ọ ga-eme ka anyị nwa kwụsị ibi ego ọzọ dị ka ibe ya ọ ga-eme ka enwe mmepe be ịgba gbaa gburugburu Naijiria okwu ọkụ latrik na anyị agaghị aka akụkọ ya ọzọ ị mana Naijiria ọnọdụ anyị nọ n'ime ya wepụcha akwa politiks bụ onwe gị eziokwu ihe isi ike dị real Naijiria alaala azụ n'ụzọ dị iche iche na ngalaba dị iche iche amami na-aghọta ịtụle ya nke ọma ị ga-aghọta n'ezie na ala anyị bụ Naijiria alaala azụ n'ogo mere gịnị dị iche iche kedu angụlụ kedu sektọ ị ga-akpa aha Naijiria na-eme nke ọma mgbakpọ mepee ọnụ kpọọ ọ dị ego ike gbọrọ ụzụ akwa na-akpọ na steeti Plateau ebe egburu mmadụ karịrị 28 ozu ha yasara ọbara na-asọ ka ide ike gbọrọ ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekote onye isi ala weta akwụkwọ ịgbaziri ego oruhu 4 hours eme ya approve ihe mere approve awụghị 10 million naira ọwụghị 10 billion naira ihe akpụga bụ $6 billion in dollars billions in dollars ihe na-erughị 4 hours ọwụghị ka atụlee ka edile ikene echekwa mma mbụ na ewetara ndị ụlọ nzukọ sineti ihe ha si chere gbabem ka anyị nyụọ ya nyụgharịa ya ka anyị review ya akwụ ya mgbe anyị nọ na ụlọ akwụkwọ sekọndịrị anyị na-amụ ihe ọmụmụ gọọmenti a kụziri anyị na ịhụrụ ndị ụlọ nzukọ omeiwu House of Assembly ọha nwawa ọchịchị ihe ha kwuru bụ ihe na-eme gịnị na-eme gọvanọ prezidenti enweghị ọnụ gọvanọ tụọ ha nwa atụgharịa prezidenti tụọ ha nwa eme gịnị atụgharịa mere o ji ụlọ nzukọ omeiwu ahụ a na-agwa gị maka ya bụ ya otu onye ha na-ebu ibu ndị na-anọchite anya obodo dịgasị iche iche kansụl ime obodo dịgasị gịnị iche iche amami na aghọta mgbe ahụ a ga-abịa tikọta uche ọnụ si hụrụ nke a ka anyị ga-eme gọvanọ kwuo ha sị mba otu a ka anyị mere gịnị ka anyị chọrọ ya mana Naijiria atụgharịala ya iwuru ele ome ka nwa mepee ọnụ kwue n'ihe ahụ ịlaala you don't go ịlaala lawmakers anaghị ekwu okwu ọ mechie ọnụ ihe ọbụla gwara gị megbe keep quiet onye si gị kwuo Jizọs ịkpọrọ gọvanọ aha ndị nnadị achụwala ya uche tuti na amaghị na ewepụla ya chi onye ọzọ gịnị ka a na-akọ agbanwee ya kpọta onye ọzọ ga-adị na dansị tunu gọvanọ kpọta onye ọzọ ga-adị na dansị tunu prezidenti nke o kwuru a na-eme
just You like know, that, sharp. nke ọbụla ekwuru ịnụtụla na mbụ na ndị ụlọ nzukọ omeiwu si onye nke asị mba na-abụghị na Rivers ebe anyị bịatụrụ bịa nwee ka ndọrọndọrọ ọchịchị ha si narị ya dịzie ka ndị omeiwu ha na-ebili megide gọvanọ ma ọ na-abụghị ya ị gaghị anụkwa olu ha ka owu na-ewetara ahead gawa n'ụzọ gị dịsara akwa anaghị ya ihe ahụ uche ihe mmadụ mma ihe onye ndị ọ na-arakwa na-akpabi ya ahụ ya etinye ande na-ese ya Chineke kparakwa tụlee a ga-eji ego bigbuo anyị. Chineke uche kedu ndị ga-abịa ikwu ihe a ọchịchị kwere anyị nkwa 24 hours electricity na-eyuzu solar ịma na ndị agha ala anyị ịma na ndị agha ala anyị chena gị na ha so chena gị na ha nọ the same page ndị kwere gị nkwa 24 hours electricity lee nke na-anọ na Aso Rock wepụ ya were solar tinye ụra ata ekona igirigi ego ọkụ latrik ka minimum wage ụnụ sa anyị na-emekwa ebe ka anyị na-ekpe mara ma nwere ihe anyị ga-ekwute ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị oghere kpabata tinyeke n'ọnụ n'okwu ịhụnanụ na ọ chala red ịhụnanụ na ihe isi ike atọpụla ọgọdọ gbara ọtọ nwanne kedu ka isi eke opo kedu ka isi aṅa ndọ kedu ihe ị chere mmadụ ga-eme n'oge a iji ṅa ndọ kedu okwu ndụmọdụ ị ga-enye mmadụ ibe gị na ndụ a kedu okwu ndụmọdụ ị ga-enye mmadụ ibe gị na mgbede a bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 ma ọ bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa ebe ahụ ọ dị ka ọ naanị gị onye na-agawabe gawa n'elu ndị mmadụ gawa chekiriwe anyị ka ịhụ brọsh Clara kpụ n'isi uche akparịkwala m na mgbede a ọkwa anya gị a na-asa mbara day by day akparịkwala na mgbede a zibatara anyị ozi na Facebook anyị garuo ebe ahụ zibatara anyị gịnị ozi gwa anyị ihe ị chere gbasara isiokwu anyị ji n'aka na mgbede a ọ n'ebe ahụ mgbede ọma ewe gịnị na-eme mgbede ọma ikuku mgbede ọma Uchenna ekelele m go ndewo uche Clara line nna this 222 cheke na ihe mege line ọmọ netwọk ochi na ihe nnu aga m ihe a ga-eme ya nọ line akpọọla m mkpọmkpọ kamgbe so biko onye gị na ya na-ekwu ma isi akwa bụ na-akpọ ndewo uche ịma nna akpalụ ọkwa jee ịmachi onye ma na-asụ ya asụọ n'ike onye na-ama akwa na-asụ ya asụọ n'ala ịwaala na-ekwu echani ya ghọtara achọ m ịgba akụkọ na kemgbe akwụọ chere ịma ịhụla obodo re ghọtara onye ọbụla mege ka o mege ya kụma akpa ya ebe aka ya ga-eru ama m ghọtara ọwụghị ebe ememe mpụ onye bịa ya ememe mpụ ịma kpa Clara ga-eji gị n'ala gị zụ ala Igbo gị wọchị ọba ahụ gị moto ọ gwara gị ebe aka ya ga-eru gịnị mere ọ na-agbaghị nsị zụtara ya Boris ọwa hụ Boris mba ọwụwa akịrị na-agba Boris uche nụnụ ile ebe aka ya ga-eru aka ga-eru ya aka m ga-eru na Boris ya zụ ya hụ na ọ ga-agba Boris ya ekwe m egotere ya Boris ya na ya na-ekwe ma ọ zụtara ya baro a ga-anatụ gị otogbu aga m arịpọtụ gị anyị gaa mitin aga m arịpọtụ gị ị na-agba m okwu uche aka m na-ekpekọ n'otu ezuru obodo na-akwa akụma etenụ mbịa ọfịs gbalịa bịa anyị nọ egbula oge ya bụrụ na ị chọrọ gị gbalịa bịa daba anyị aga ebe ahụ ka ọ dị na Facebook anyị Clara o nwere okwu Tina kwuru na mgbede a achọrọ m itinyetụ ọnụ na ya ọ sị mgbede ọma Uche na Clara na ndụmọdụ ya bụ ka onye ọbụla jisie ike na-ekpe ekpere maka na naanị Chineke pụrụ ịzọpụta anyị na ugbu ọkwa ya ngwa gị ntị ka ngwa gị Tina ị hụrụ ihe mgbe ụfọdụ ụnụ anaghị agwọta na Chineke nyechala Chineke na Baịbụl kwuru ya na onye na-anyị ike niile o nwere ọ pụrụ ime gịnị inye anyị ị ma na ihe niile anyị na-arịọ n'ụwa ọ dị gọọmenti n'aka ya bụrụ ebe gọọmenti na-arụ ọrụ ha dịka o kwesịrị ịrụ
ụmụ nwoke torulu oge ịlụ nwaanyị ọ gaghị ara ha ahụ pep maka ndụ ga-eme gịnị ga-adịara ha mfe gọọmenti na-arụ ọrụ dịịrị ha ọkụ latrik ahịa ga-adị na-eme gịnị na-eme uvu kedu nke wo mgbe ọbụla kpewe ekpere ị ga-ekpere ekpere nke ole mgbe onye arụrụ ala na-arụ asị kpewe ekpere Chineke kere anyị kekwara ndị ọcha mana n'ebe ndị ọcha otu ha si mechiche onwe ha na-ekpe ekpere ka anyị na-ekpe ekpere. We'll be praying and be backing it up with action. Uche, we are ready. We Nigerians are ready to stand on our feet. Laying okeruru anyị, take care the mandate by force. Gịnị ka a na-akọdo ihe a? All this here will stop. Mbedoma. Hello. Uche Chukwu, Uche Wagodo. Etiokwe, Eriokwe. Etiokwe, Eriokwe. Kara wadi samya gajere no. Gazipa ge no. Uche nemu, ndumari tenye ndumari na hishika na awo. Ede bla to shi Wednesday ri watara ima na wende wo haricha ha ukwo. Adana to those me ukwo wo. Wanne ndela ngo myode na ngo mbo before wanne aka wa pata nga na ngo wale wonye ba wonye ngwore pata yege gimeche ba wanne bato gudo you go on somebody who be when na ga che da ku na ke wa yana because o se telo yaki wa ko tata ki yeri na almost coming kita na onubi that's onubi kita na gano ọkwanye kọta gị geri na dewo ya gaziri gị nọ Etiokwe Eriokwe ya bụ chọrọ obi gị adaala n'ụda na mgbede wee bụrụ ya ewu nke akụchapụla ọ n'ebe ahụ ị ka nọ ya ikuku ejidela onye nke a mgbede ọma ndewo afa m Maazị Tochi si Adachada akpọga. Ndewo gaa n'ihu ịnọ. Ndewo. Afọ n'igbo nwada nwata ka klaasị ka ọ zụtara ya. Ole nke ọ ga-atụkwanụ gụọla anyị? Ole nke nwata nwokochi akara ala ga-atụkwanụ gụọla? Jụọ ya. Ọ bụ Ada Nnewike. Onye give me. Ọ na-azụtakwa? Mba. Ọra ntọgwa m anọpụta m n'ezi ahịa ọ na-ekwu isi ole nke ọ ga-atụkwanụ gụọla ista ọkwanụ? Ọwụ maka obere biya m si azụtara m obere igwe ọ ya ka m ga-eji azụtara ya ihe. Uche dọọ gị igwe gaa zọkwana ya gịnị kwanụ? Don't worry, make him buy am first. Uche buy am first. Gaa zọrọ bicycle. Gaa n'ihu nwoke ọma hapụ Clara hapụ ya. Biko na-eti ọnụ na mgbede a bụkwanụ ihe siri ike wee ndị prezidenti anyị na ndị gọvanọ anyị nọ ego ndị na-ha lepụta ele ha ji arụ ọwa ajụjụ e kwesịrị ịjụ. ụzọ nkịtị arụ dị ọkụ nkịtị anụ dịla nga ebi na poli anyị nwụdụ ọkụ over almost 2 months now ahụ dị ọkụ nwere na poli nga m gwara gị na ebiri m okomoshia ofu mkpụrụ ọkụ anọdụ nga but federal nwere ọkụ asụ federal asụkwa steeti amadụ m nke federal steeti mgbe federal nwere ọkụ but steeti enwedụ ọkụ ọla steeti nke ala ebe ha chịpụta ọkụ anọ ofu mkpụrụ ọkụ anọdụkwala poli nga ma nga ma ụmụ skul na-ahụ n'ahịa nke biko ọnwụ nke ndị eletrik ọwụ na ya wepụrụ ewepụ ha bụ na ha ga-ekegara ya bak ka ha gwara ọkụ ma emekwa ya jiri ji ọkụ eme biko ọnụ ya gaziere gị n'nwoke ọma o wee bụrụ ya anyị ahụ n'ozi gị na Facebook anyị Emmanuel Chidebere ọsị mgbede ọma ndị ọma Eku FM n'ọsị ọgụ uche na igwe ahụ dị oke mkpa na mgbalịsi ike gote ya eji ọnụ etinye azụ n'ofe anyị ahụ na nke gị chimu anya alọzi ọsị mgbede ọma uche na Clara isi ụmụabagbo ọkwa ya obibi dị na ọgba akụmbi tolu ọsị biko naanị Chineke pụrụ ịzọpụta ụmụ ya otu a ka ọ dị anyị ahụkwala nke gị ezigbote ọyị anyị Anonye Ifeanyị Chukwu Fikisman isi Ụmụagọ obosi ma nke kansụl ime obodo ha ji ebe ma zibata ozi ọsị mgbede ọma ndị ọma na redio ọgụ uche na Clara
kedu ka onu mere na gbasara okwu a ji n'aka na ọ chọrọ inye onye ọbụla ndụmọdụ ka ha chọta ezi ihe na ihe dị mma ha ga-eme maka na anaido man with devil's workshop ọ sị ka Chineke mezie okwu o wee bụrụ ya ka ọ dị anyị ahụ na nke gị New Israel isi keleela anyị nọ o nwere ihe kwuru ebe anyị hụrụ ya ahụ nọ anyị ahụ na nke gị onye dịka Christopher osi mgbede ọma Uche na Clara na ya bụ ihe isi ike ọ karịala na ọ gwụchala Chineke naanị bụ onye ga-enyere ụmụ ya aka Don Ike ọsọ Uche na anyị ekwutechala ya na onye ọbụla mana ejiwe onwe ya kwụsị dị na-azụ naanị anụ 20,000 naira ebe a na-enweghị rice n'ụlọ o nwere ndị ụsa inye ha ego anụ na azụ ka ọ na-ala anụ na azụ yabasị onweghị nri dị n'ụlọ di gị jisi ike nye gị ego gị zụrụ inyo gawa zụrụ inyo anụ na azụ ahụ ga-eju n'afọ gawa tutu ihe ga-enyekwanụ ha dịkwana ya ọnọtatụ ha n'ahụ ị naghị ama na-eji ihe ị maghị dị mgbe ọ kọrọ na mgbe ọ na-akọ ya ị chọghị ịma ya maka na onye akpọ na-aza amaghị na ije mere gịnị dị anya a na-ekwu gị na-efe isi kpakakpakakpaka Mimi Vibes ọsị mgbede ọma na kedu ka anyị mere na mgbede a na iji n'aka na anyị na-eme enjoy this weather weather for two ka a na-akpọ ya ebere ya koodu Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 31 nke ọnwa 3 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'ụlọ ikpe ukwu ala anyị dị na steeti Kaduna agbatịkwuo n'ikpe El-Rufai ruo ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee. Ị ga-anọrọkwa na onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nabata ka ọ gbaziri ha ego dị ijeri $5 bụ $5 billion. Ị ga-anọrọkwa na mba Ghana achụọla onye nkụzi egwuregwu bọọlụ ha ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ime ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. ụlọ ikpe ukwu ala anyị dị na steeti Kaduna nọrọla n'ụbọchị taa bụ Tuzdee gbatịkwuo ụbọchị ha ga-elebaghara ya anya bụ akpụkpọ ahụ El-Rufai gbara n'ụlọ ikpe ahụ bụ nke na-achọ ka a na-aya n'aka ebe ya bụ ụlọ ikpe gbatịkwuru ya bụ ikpe ka ọ dịwazie n'ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee ka ọ dị onye ọkaikpe ya bụ El-Rufai bụ nwa amadi aha ya bụ Okpong Abang
agwala ndị nta akụkọ na agbatịkwuola ya bụ ikpe ka ọ dịwazie n'ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee. Ka ọ dị nnọọ mkpa ime ka ị mara na El-Rufai wụchara na ya bụ ụlọ ikpe ukwu ala anyị dị na steeti Kaduna n'ụbọchị taa bụ Wenezdee dị ka ọ gara kwacha ozu nne ya bụ onye nwụrụ na nso nso a. N'iji hụ na egbochiri ya bụ oke mwakpo ndị ogbu egbe na-awakpo obodo ndị e nwere na steeti Plateau, gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang amachiela ihe ọbụla bụ ịgba ọgbatumtum bụ motosaịkụl na Jos bụ isi steeti ahụ. Ya bụ gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang nyere ya bụ iwu ka amachie ịgba ọgbatumtum na Jos dịka ọ na-ekwu okwu n'ụbọchị taa bụ Tuzdee. Cheta na ndị ogbu egbe a na-amaghị ndị ha bụ nọrọ n'ụbọchị Sọnde nwanne ụnyaahụ gara aga wakpo otu obodo ọwa ama dịka Angban Rukuba bụ nke dị na kansụl ime obodo Jos North nke steeti Plateau gbuo ọtụtụ ndị mmadụ ozu ha yasara. Akụkọ a nụrụ kwuru na ọnụọgụ ndị ogbu egbe agburu ruchara 28 tinyere ụmụ nwanyị, ụmụaka na ụmụ akwụkwọ, ebe ọnụọgụ ndị merụrụ ahụ ka nkọ. Ka ọ dị, ya bụ gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang amasiela ndị steeti ahụ obi ike na ọchịchị ya ga-eme ihe niile ha nwere ike ime iji hụ na ha nwụchiri ndị ogbu egbe kpara arụ a ma kpọpụ ha n'ụlọ ikpe. Na nke yiri nke a, onye isi ala Bola Tinubu agwala otu ọrụ nchekwa dịgasị iche iche e nwere n'ala anyị ka ha na-agbalị na-eji ụtụtụ achụ ewu ojii iji hụ na ha gbochiri mkpamkpa ndị ogbu egbe na-akpa gbaa gburugburu ala anyị, ọkacha na mgbago ugwu ala anyị. Onye isi ala Tinubu katọrọ ya bụ mwakpo ndị omekome wakporo obodo Angban Rukuba nke steeti Plateau ma sụọ ndị mmadụ ịkpakpọ. Ọ katọkwara ya bụ mwakpo ndị ogbu egbe wakporo obodo Kahie dị na kansụl ime obodo Kagako nke steeti Kaduna sụọkwa ndị mmadụ ịkpakpọ. Onye isi ala Bola Tinubu site n'ọnụ onye oti mkpu ya bụ Bayo Onanuga kọwara mwakpo a dịka ịma aka n'ihu nye ala anyị bụ Naịjirịa. Ọ masịrị ndị Naịjirịa obi ike na ndị niile kpara arụ a agaghị ala ọkpọrọ. Ya bụ onye isi ala Bola Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nabata ka ọ gbaziri ha ego dị ijeri $5 bụ $5 billion. N'akpụkpọ ederede leta o degara onye isi oche ụlọ nzukọ seneti bụ senetọ Godswill Akpabio bụkwanụ nke ya bụ Godswill Akpabio gụpụtara na ya bụ ụlọ nzukọ seneti n'ụbọchị taa bụ Tuzdee dịka ha na-enwe ọgbakọ. Ya bụ akpụkpọ ederede leta kọwara na ọ bụ n'ụlọ ọba ego Abu Dhabi Bank ka a ga-agbaziri ya bụ ego, ebe ihe ndị bụ isi sekpụ ntị mere eji agbaziri ya bụ ego bụ iji mejikọ ebe ego atụmatụ mkpata na mmefu bụ bọjetị ala anyị riri mpe ya na ịkpụtọpụ ụgbọ ala anyị bụ Naịjirịa ji nakwa ọtụtụ ihe ndị ọzọ. N'akpụkpọ ederede leta ọzọ ya bụ onye isi ala Tinubu degara ndị ụlọ nzukọ seneti, ọ kọwara na ọ chọkwara ịgbaziri ego dị $1 ijeri bụ $1 billion n'ụlọ ọba ego Citibank maka ịrụzigharị ọtụtụ mmiri dịgasị iche iche e nwere n'ala anyị bụ ebe ụgbọ mmiri na-agba. Dị ka ọ gụpụtachara ya bụ akpụkpọ ederede leta, Akpabio nyefere ya n'aka otu kọmitii na-ahụ maka ịgbaziri ego na ya bụ ụlọ nzukọ seneti bụ nke nwa amadi aha ya bụ senetọ Aliyu Wamako nọ n'isi ya ka ha leba ya bụ akwụkwọ ederede leta anya nke ọma, tụlee ya ma weghachie ya n'ụlọ nzukọ seneti. Mana akụkọ selitere isi na mgbede ụbọchị taa bụ Tuzdee ekwuola na ya bụ ndị ụlọ nzukọ seneti anabatala ya bụ akwụkwọ ederede leta onye isi ala Bola Tinubu zitere ha ma kweta ma nye ya iwu ịgbaziri ya bụ ego. Dịka ụbọchị taa bụ Tuzdee bụ ụbọchị mbirimambi onye isi ala Bola Tinubu nyere n'iwu ka ndị niile ọ họpụtara n'ọkwa ọchịchị dịgasị iche iche bụ ndị nwere mmasị iso azụ ọkwa nke a maọbụ nke ọzọ gbaa arụkwaghịm. Ndị minista abụọ na kabinet ya agbaala arụkwaghịm. Ndị minista abụọ gụnyere onye minista n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Yusuf Tuga na onye minista na-ahụ maka ọrụ obi ebere na steeti bụ Yusuf Sununu. Ndị minista abụọ ka akụkọ kọrọ na ha gbara arụkwaghịm iji soro zọọ ọkwa na ntụliaka elu zuru ọha ọnụ a ga-eji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa.
akụkọ a nụrụ kwuru na ihe mere onye minista n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Yusuf Tuga ji wee gbaa arụkwaghịm n'ọkwa ya bụ iji hụ ohere soro zọọ ọkwa gọvanọ steeti Bauchi n'afọ 2027 na-abịa abịa ebe onye minista na-ahụ maka ọrụ obi ebere na steeti bụ Yusuf Sununu gbara arụkwaghịm nke ya iji hụ ohere soro zọọ ọkwa seneti steeti Kebbi. Cheta na onye isi ala Tinubu nọrọ na nso nso a gba ndị niile ọ họpụtara n'ọkwa dị iche iche bụ ndị nwere mmasị iso azọ ọkwa na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa ka ha gbaa arụkwaghịm n'ọkwa nke ha ji eji iji hụ na ha adaghị iwu jigidere ụkpụrụ ntụliaka elu ala anyị bụ Electoral Act. Mana ka ọ dị, ndị minista abụọ a awụsala ọwa n'ọkwa ha ji na kabinet onye isi ala Tinubu. Mba Ghana anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee mee ka ọha na eze mara na ha achọọla onye nkụzi egwuregwu bọọlụ ha bụ nwa amadi aha ya bụ Obodo. Nke a na-abịa dịka mba Germany ji chọkpụ goolu abụọ asatara naanị otu ji merie ya bụ mba Ghana na bọọlụ enyi na enyi ha kọrọ. Mmeri a mba Germany meriri mba Ghana na-eme ya ugboro 4 n'ahịrị a na-emere ya bụ mba Ghana dịka mba Austria ji chakpọkpụ goolu 5 asatara naanị otu ji meriekwa ha n'izuụka gara aga. Ya bụ Obodo a chụrụ achụ dị afọ 50 burula oche dịka onye nkụzi otu egwu bọọlụ mba Ghana n'ọnwa Maachị afọ 2024 gara aga, mana ka ọ dị agbarala ya ụgba nwamkpi ebe mba Ghana ka ọ dị ugbu a nọ na-ama amụma ime ka ọha na eze mara onye ga-abụ onye nkụzi ọhụrụ otu egwu bọọlụ ha n'oge na-adịghị anya. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sewụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ pụrụ n'ụlọ ikpe ukwu ala anyị dị na steeti Kaduna agbatịkwuo n'ikpe El-Rufai ruo ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee. Emekwara nke nụrụ na onye isi ala Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nabata ka ọ gbaziri ha ego dị ijeri $5 bụ $5 billion. Emekwara nke ịghọta na mba Ghana achọọla onye nkụzi egwuregwu bọọlụ ha n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a. Ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi n'ike na ebube ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị.